ọ bụ m ozi nke ndụ m nna kpọ ya oke nwanyị ihe ọ naghị eji m egwu ezigbo ịhụnanya nke ndụ m ịhụnanya gị ka mma na ahụ ụtọ onye otu ihere na-emegba nne m ọ na-ekpere m ekpere ọ si mechie isi n'ọzọ oyi enyi m ọ gaghị arapụ m ọ bụ ụlọ nke obi m okwezie kwesịrị gị ị ga-elekọta nne letara gị o wee jụ gị na mma onye ike ada bụ ya onye nne onye ọ na-ekwu n'aka ya ọ na-anụrụ m ọgụ ka soja ọ naghị eji m egwu nne ya nnọma ahụrụ m gị n'anya n'ezie ọkwa maka gị mere obi ji na-aṅụrị m nne m ọ na-ekpere m ekpere ọ sị mechie ezi n'ọzọ ohe enyi m ọ gaghị arapụ m ọ bụ ụlọ nke obi m okpueze kwesịrị gị ị ga-elekọta nne letara gị o wee jụ gị na mma ọ ga-adị na mma onye ike ada gburu ya onye Nneoma Nneoma